a na-eme agụdo ndụ ya na mmadụ ebido n'ụlọ aka mere azụ wee gbaa nkụrụnkụ ọ dị ruo ma echi na anyị ga-ekwu na mkparịta dị ire ruo ma echi a na-alụ ya n'ụlọ na ngwuru lụọ anya ọ dị ka eji aịza abịa debe ya n'elu geeti onye ori bata ọchịrị egbe na mma ya ji kwafụtachacha ebe ọ chọrọ wụsọ zọrọ mbara ọ ga-azagide gaa na onye nwe na-asị onye ọrụ ndị emerụ ọbịaka mara ebe ọ nọ kama na ihe mere na be anyị bụ na nsogbu doro ndị Igbo mana ọ bụrụkwa ndị Igbo maka anyị nwere apapa Igbo na-abụ ọrụ anyị anara akọ ọnụ ma agbacha ya anyị nwere apapa Igbo na-abụ maka na onye ọbụla bụ onye Igbo bụ nwa afọ Igbo maara na o kwere omume mgbe a nụrụ ọgụ izizi a nụrụ o nwere obodo ọgụ Abarabere ọ bụrụ n'ike akawa kama nọọ mmụọ nọ na-aka asị na nkụrụ na mba na-eghere mba nri ọkwa na-emeta nke mma a sị na nwata na-eri chi ya na-eri ị na-erikwura chi ya agụụ chi ya akwụgbọgbuo ya agụụ kwụsị obute chi ụzọ gbagbuo onwe n'ọsọ dịka nwere ụbọchị ahụ ma o ji nata taa akwụkwa ndekwa ụbọchị gị taa nnukwu ụbọchị so na ọgwụkwa ma ọ dị n'ozi kedụzi ka anyị si eme abana wee sụọ anya ndị maka ndị kwe na ndị ekwere erike daalụ hinne o nwere okwu metụrụ aka kịta isi mgbe a nụrụ agha yes na o nwere obodo agha ya bara anụrụ m akụkọ ndị Idemmili si na mgbe agha batara ala Igbo mgbe ọ batara n'Igbo ndị agha na-ebuso ndị Igbo agha ewere pụta na Idemmili o wee bụrụ na ife ha fụrụ bụ sọsọ mmiri na ha marozie ụzọ ha ga-esi wee gaa aga mana mmadụ nkịtị pụta ọ na-afụ ana ma bụ onye Idemmili mana ndị a bụ ndị mba batara ewee nụchazie agha ahụ ije na lokal gọọmenti Idemmili mgbe ahụ eke Idemmili bụ ihe ha kpọrọ ejiri wee na-echeta ya bụ ihe o mechaa Igbo agha ewepụ ya bụ ihe njirimara Idemmili so ị na-achọ ịkọwa na n'elu agha na o nwegasịrị obodo ọdịnala be ha chekwabara nke bụ na agha abata o nwere obodo na-abụ ma ịtọ ịma ejiri echiche amatụ ọya a sị m onye amatụ ya bido na agadi ya maka na ka ọ dụbo onye ka ọ dụbo ọ dị n'Ọka be nna m ọnya mere ahịhịa Ọka ji asụ enwe yes enwegwara ahịhịa Ọka na ndị ada abatagokwe na obodo dịkwa egwu ewee gbara agha enwe niile na-amata n'ụlọ ewee gbara agha o wee were eziokwu na enyemi wụrụ ezi ibe anyị achịrị nwaanyị ụmụazị chigogo n'uko okorobịa chiri egbe bakwurube onye mere Ọka ji asọla enwe taa ị na-aghọta so nọọ ife dị na mba na-echekwa mba kete si na agha ama nri ụmụ ya so na ọ bụ na obodo niile dị n'ala Igbo wee dezie ihe dị na be ha mfagha akwa atụ anyị terọrist a na-agwakwa maka anyị n'ọbịa mmadụ ụzọ ha si bịara sikwe na aka dị nwudo nwa agụ ndị Igbo bụ agụ daalụ mana ihe a mere na Ondo steeti ihe abụkwanụ ofu ihe ịtụnanya anyị kwesịrị ineba anya enwe m na-ajụ enwere ike gọọmenti onwere ike ikweta oyekwe omume o nwere ya na-akpọ ịtụ egbo a na-atụ kedu ka ịtụ egbo ga-esi wee nye aka na insecurity thank you dịka nwanne m a sị na echiche onye nwe ji agbala ọtọ anyị chere gọọmenti ka anyị wee tie egbo ụbọchị ga-etekwa aka na nnekwu okwu ka m kwuru mana anyị chekwa gọọmenti anyị wee tie egwu anyị bụ ndị ọdịnala wee chekwaa onwe anyị mana ọ